ihe anya na-ahụ n'ime obodo a bụ Naịjirịa ọ na-atụ m oyi. A na-ekwu na ọkụkọ bụ nsị n'okwu, o were ọnụ na-atụ ya. Eziokwu, eweziga ịhụnanya Chineke nwere n'ime obodo a bụ Naịjirịa, mara na mmiri a nke ruru ọtụtụ afọ ọ ka o zobego dịka ọ na-ezo n'obodo Rwanda, Burundi, Mali, Liberia na ọtụtụ ebe dị iche iche. Mana agbanyeghị n'ịhụnanya niile ndị a, ụfọdụ ndị ọchịchị ka na-aga n'ihu mere arụ, mere mpụ na-aga. Ndị ego ndị Naịjirịa n'ala obodo Switzerland, London, America na ọtụtụ ebe ndị ọzọ nke nna m aha ya nyocha na ya ma ihe na-eme n'obodo a. O itimekwuzina afọ m na-abụpụ ihe mkpụ n'ọnụ, ọ maka ha emetụkwo n'ụlọ mkpọrọ. Ka m gwa gị, ọ bụrụ nke a bụ nwambe akịrịtara mbụ, maka otego ihe mere n'obodo a. Ọ dị ọtụtụ ndị mmadụ ndị atụrụ n'ụlọ mkpọrọ, ha nọrọ ebe a nwụọ n'ihi eziokwu. Ụfọdụ bụ ndị egburu na plane crash, ụfọdụ ndị egburu na accident. Ewezikwe ndị a na-achọ achọ, a na-amaghị ebe ha nọ ruo n'ụbọchị taa. Ewo ihe arụ na-eme, ma ofu ihe m na-agwa ndị na-aka ha dị n'ihe arụ niile ndị a, it's only but one day. Onye ọ na-aga n'iru Chineke ga-anara ụgwọ ihe o metara. Anyị na-ahụsi ihe na-emenụ, kama ọ bụ onye ga-ekwu, onye kwuo aka akparị ya, anya ahụ zikwaghị ya ọzọ. Ma agaghị m ekwo mgbagbu wee ghara ọgụ. Ana m ayọ Chineke ka ọ gọzie ndị niile na-agba mbọ ịhụ na obodo anyị a na-aga nke ọma, ma gọzikwe ha, nyere ha aka n'ihi ọrụ ebuga. Ma ndị ọ na-agba na-emezi emezi, ha na-emebi emebi, na-achọ akụkụ ebe nke ha ga-esi ebu ego Naịjirịa. A sị m mgbe na-adịghị anya, Chineke ga-adọtara ha ma n'aha Jizọs. Amen. Biko ụmụnne m ndị na-echeta Naịjirịa n'ekpere, ike agwụ n'ụlọ, maka a sị na ntị a na-ihe ezu ike ma ihe ọ na-ata agwụghị. Mgbe na-adịghị anya, Chineke ga-ezitere anyị onye ga-azọpụta anyị n'ime nsogbu niile a, dịka o si zite Mozis oge ọ gbajiri dọrọ n'anya ụmụ Izrel n'ala Ijipt. Onye nwe anyị, ọ ga-ezitere anyị onye ga-azọpụta anyị mgbe na-adịghị anya. Where
Chineke biko bịa chebe ndị gị n'ihi na ọnwụnwa dị n'elu ụwa ọ dịghị nke nwere onye pụrụ ịgbanarị ya ma ọ bụ site n'enyemaka nke gị. Ọ bịa mere m ji na-ayọ gị ka ị bịa chebe m maka elu ụwa anyị nọ n'ime ya ọ na-amazi jijiji. Ọnwụnwa dị n'ime ya na-achụ m ọsọ. Siri
onye na-eme ka ọ na-eme ya jisi ike. Ị na-eme mma jisi ike, ka ọ bụ njọ ka ị na-eme asị gị jisi ike. Kama agbachi ọsọ agụọ maịl, maka otego ndị ụkọchukwu kwubere, ndị pastọ, evangelist na ọtụtụ ndị ozi Chukwu kwubere ka onye ọbụla si na mmehie pụta. Ọ dị ka a ga-asị the more they preach, the more sins increases. Ihe nnukwu ahụ nke onye na-eme ya jisi ike. Ma ofu ihe na-enye m obi aṅụrị bụ ebe anyị na-aga. Ọsọkwa gị nwee ego juru ụwa niile, ego gị apụghị ịzọpụta gị n'ụbọchị ahụ. Ọsọkwa gị bụrụ lọya, ị pụghị ịzọpụta onwe gị n'iru oche ikpe nke Chineke n'ụbọchị ahụ. Ma ọsọkwa gị ịzọpụta onye ọzọ, n'ihi na Chineke anyị adịghị anya n'iru, ọ dịrịkwa bribe. Chukwu ga-adịgide.
Ajọ mmadụ apụghị igbochi ya, ọ dịghị ihe pụrụ igbochi ngọzi Chukwu debere ndị hụrụ ya n'anya. Ngọzi ọbụla Chineke debere ndị hụrụ ya n'anya, emere elu emere ala, atụferesịa ọ dara awọ, emogbu oge n'anya nke mmadụ. Ma oge Chineke ka mma, ekwesị nwekwara ike na-ebu agha o na-esi ọnwụ ọ mara ma ị ga-adapụ n'okwukwe. Nwanne m, jisi ike, site n'aha Jizọs anyị ga-enwe mmeri.